Oh, Billy. What's going on here? Brother, can I speak to you? Young man, who are you? I am the servant of the Most High. As I'm looking all over you, I'm seeing grace. Grace is speaking all over you. Can I prophesy to you? Excuse me, let me excuse me. For my Bible makes me to Excuse me, understand. let me answer my call first. Hello, Chidimma. I don tell you since. Gbogbo that man, gbogbo that pastor, gbogbo that pastor is very stupid since last year na mụ na gị na bụ ga-eme eke in life. Ya gbawuo ya. Nke nke bụ na mụ na gị na bụ ga-eme eke since last year, ya nọ kịta bụ July, onweghị onye ọbụla, na ọ bụrụ gị kịta baa n'Ọgọst, onweghị onye afụrụ. Sị na ya mere. Gbogbo that pastor ga-aka chọwa another person. Jesus. That pastor dị ekwu eziokwu. Isi adọrọ that pastor mma. Man of God. Hey, man of God, bịa nna. Bịa, bụrụ God a na-ekwu bịa. Ọdụ mmụ ka ụnụ ya agbawu na ndụ izi ozi ọma ka agbawuo m. Hapụ ya, hapụ ya. If you don't want to repent, hapụ ya. The grace will be forever and ever.